All the 2 rooms here. I'm not going to know how to I want to. Good one now. Yeah, all the 2 rooms. Wherever, wherever. We're going to get them. Papa, no. You know the car. I want to have one Cherepa. Emecha. I'm not talking people get man there. I'm a peruno. We want the other. Oh, you know, not Baga Panayo. Baga na fight. Hey, Mbano. Hey, wouldn't have to go to dinner, yo. Hey, because I should wear rooms. When I don't buy rooms under our rooms. Hey, hello, decking. A day cricket day. Here, we're not decking. Hey, cause I would feel. Hey, you know what? I get mobile. I get you than a bottle. I didn't go to like my papaya. Yeah, and I you learn. I take out the moko. Must me kissing up, melon nation, malon nation. And that I got now. I will. At the whim. You will. Oh, we have. And no laugh. Where? Here, make a paga. You cannot put a cram. I want to pay by time. You're going to give your pan. I'm going to go on. I can't wait for this. You talk on them, Papa. Hey, what you talking about? Hey, I have home service. I hang on there. Yes. Hey, Sineke won't your neighbor. Actually, what call Mario T? Ya governor, ya one man call home or some way. It wouldn't want me. Eh? About cricket. At my hike. Hey, you remember a name will never come weak and make you call Dora. I madam no manza. Manza, I saw one year rock shack or so when you lay. Ya go on the ball and deep bogra, how why I have blue. So one in Dum. Eh? I saw onion Indomie, or so onion Domish. Indomish. Hey! How we help us our outcast? Ya my onion and your bekai one, and I'm pay a one your cha. I will rob her, or Brea Baroba. Oh, we are outcast. Yeah, outcast. Hey! And I actually know why they did. You like to watch ya. Or Chia had no can, one would woman ever side dodge ya, would you watch it? It's a cage to watch me, wrote your tail dog. I like to watch ya. Whoa, la lotic lion. Lay on your knots. I'm there, Lanya, notching or go, Madame. Hey, Machi. Okay. Macatua like for the man. I want to learn. Hey, I got service soon. Managa. Oh, Minaga. I be very large. Good on to be a long or good on to be a long garage. I've made a lot. Maybe that shame. Come along up your quagga. I'm going to say, enter your room service. lose God, my friend. Hey, baby, Miss God. Door opening for me. Aha! Yeah,
udo ụmụazị ekwesịrị ịdị na-akpọ elu anyị too onye ha anyị too onye ọ dị mmadụ ma ya anyị na-enye naanị otu onye dịka igbe otu o si agụ m kụzi n'ọkwa okporoko chakoo half cast. I saw him. Hey. What? What are you doing here? Listen. Oh my goodness. What are you doing here by this time of the hour? It's the R. What were you trying to do? Oh my god, you're so horrible. Also? It's also Mukam Slalo English. Slalo English. Come be so good when I work and not. You could simply Matakesha Sibu. And I saw English. And I saw you gonna see them again. Anyhow,Lohamengi. What are you talking about? What were you trying to do to me? Huh? It's crossroad question. Ulo, house, onye so, you don't get so queer. You know what I need to told us the guy, I be a kutego. I'm not able to get you're not a dismal. I thought you could need a 9 man. Some young washaga. What an hour, welcome to him. What is wrong with you? I told Take your hands off me! You're crazy! Oh my goodness! in the problem. What's that I put regular in the problem? Stop! Stop it! I'm gonna call the cops on you! Oh, you will call. You will call. Somebody help me! Can I make it? It's a Hamnelli. Manya gara gara lu, onye gara ata. You move it, go. A lot of shit now. What I can bata onye nwem ka m baga get water Hamnelli. What an hour. You gonna kind? Eche m ha bịara gị n'ụwa ọrụ. Anyị tụkwa ọrụ bịa ka anyị bịara bịa iri oso. O se na ọrụ kwaga. Ọrụ ụlọ na na-eri ose ya. Ọrụ ma da tụtụ. Ka ị na-agbachi ụzọ kego, nwatakịrị ga-eke oge. Onye bata ya agara. Onye asị na ya alọla di. Mgbe nwoke gị na onye akwụrụ gaga akwụ ụgwọ isi ya. Nwoke na-echegbu ekpere ebe. Gị na akwụrụ gagba nkwụ. Gị na akwụrụ ụgwọ isi ya. Onye anọ nga anọ dị ka highlight. Onye riri bi eriri. Onye riri bi eriri. Otu eji ka ya masị. Ajị mmanụ. Were eji gị garịba etu gị na-esuru na mmanụ. Ka m siri m ya. Maka Chineke nwa ihe echepụrụ m n'ahụ taa. Ọkwa ịhụrụ ọnụ na ya na-achịrị n'abalị ị ga-enye m ya. Dora ala. Dora! Bịa njaba n'ọnụ. Iji ọtụ nwa anụ ọjị. Dọta ọrụ. Chema gwa ka ihe na imere taa. Ma chi ọ galo a na-eji otu ọrịa ahụ. Ọ dara ya ahụ ka akụkọ ifo. Hụrụ na ekwe gị. Gị were ji aga nje etu na mmanụ ga-esuru. Ka m na-ete adị m etu ụdị mmanụ gị. Ka m na-ete ele m anya n'ihe ma na-ete mmanụ m ga-esuru. Mmanụ ahụ dị ka gị. Ị gwara m agwa na ewo nje aba. Ka m baa gị low me. You cannot low me. I am unloyable. You gonna low me. Agụdị m emepere gị. Dịkọ m emepere gị. Were ji aga nje. Were ji aga nje etu gị na-esuru na mmanụ. Waga agwụla taa. Ewo nkịrịnka abụ. Nkịrịnka eketa ọ ihe ewu. Grediless abụọ dị. Ndị aka ga na nje aba. Chọrọ m amadị asị ịgwa dị m agwa n'ebe ego ọwụ bahom. Ama mama. Agụdị m eri igbule nwa m na shi. Ele m anya ma na-eri. Ele ego. Akpọgo asha anya ka akpọgo ntamayo. Ha mụ na gị n'ụlọ. Tupu dị na-erilo ihe ma ọ na-eri ama eriri.
ọkwụdo ụgwọ ọgbado nkwụkwọ medical marriage ihe nwụọ halat nonsense maka echepụrụ m n'ihe m ga-eri ọhụrụ n'aka screen na akwa ịhụrụ ya nọmba anyị na-ahụ n'ihu kamera ebe a ọwụ my number direct number gị kpọha anya ya is either I pick it or my PA will pick the number ihe ọbụla ị ga-eji kwado anyị n'ihe ọbụla anyị na-eme biko obi alụla gị mmiri asụla ngọngọ enwe n'aka chịchịchị enwe n'aka mgbakijide mesapụ aka ka ị nwee ike mee ya ka Chineke nwee ike ịga n'iru na-agọzi gị na-agọzikwa ihe omume anyị na ihe nkiri anyị because anyị nwere a lot of things to give to you anyị nwere ọtụtụ ihe anyị ga-enye unu kama na mgbe ụfọdụ anyị na-eleta anya lee ebe a ịma na asa ada agba aka ahụ nwata eze na mma nwaanyị ụkwanụ di lụrụ ya na maintenance asọrọ ya bụ mma nwaanyị so biko na anyị na-ayọ unu nke ọ dị ukwuu enwe nkwado ọbụla ị ga-enye nwaanyị iji wee mee ka anyị nwee ike na-ewepụtara unu more of this ihe eji achọ ịba na-emekwa ka asụsụ Igbo na omenala Igbo ka ọ na-agawanye n'ihu biko don't hesitate to call on us. I thank you very much. I still remain your big brother Longinus Anukute Chief Imo. Sister Mangi is here and other crew nga anyị ha na-ewepụtara unu ihe nkiri anyị na-asị ka amara Chineke ka udo ya chia n'ime ezinụlọ unu niile ma butere anyị ngọzi afọ a ga-amara anyị ma karịa afọ ndị ke gara aga and afọ dị n'iru ga na-agawa n'iru ịdị na-amara anyị mma ụmụ Igbo niile n'obodo oyibo anyị na-ekele unu nke ọ dị ukwuu na-asị ka Chineke gọzie n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị.